Olugono. A na-ebulu kwa mmadụ n'ọkwụ mma. Onye mee nke ọma. Ebulie ya elu. Si ya jide nke oji na-aga n'iru. Biko ka anyị gbakọ kịta. Wee kele Eze-Ana. Eze-Ana ga-adị. Eze-Ana Ugochi Eze-Ana Ugochi tubelu. Nwoke ọma na oraifite. Ị ga-adị. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ n'abalị ọ nọ na nkuzi. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na-eje mmadụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na-eje mmadụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu temple. Ọ ya adị. Maka na eziokwu anwa chacha. Ndị ụka erighị anyị front and back. Ndị ọcha eri anyị front and back. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu nke onye na-anọ n'isi ebe nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite. Afa nji wee chi ọzọ Eze-Ana. Maka ndị ọbụta bụ izi ha na-afụ m, abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata, n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji bịa bụ how to take charge of your spiritual life. Etu ị ga-esi wee bụrụ nọrọ n'ọchịchị, bụrụ ngịnwa na control ihe na-eme n'ime ndụ nke mmụọ gị. Yes, you have the powers to be in charge of your spiritual life. Mana ihe ị nidiri bụ ka a guide ya gị. Yes, ọnya ka m chọrọ ka m bịa nye gị step by step etu na ihe ị kwesịrị ime ka ị wee kwụrụ n'ụkwụ gị na-abụ dịka nwoke si akwụ. Ya ka anyị ji bịa. So ị gee ntị nke ọma, I can tell you what you will learn today will change your life for good. Mana before anyị gaba n'iru, ọgwa dị mkpa, echefuna na aja anyị na-achụ kwa ọnwa ọbụla ka na-aga n'iru nke ọnwa Ọgọst. Ụbọchị ikpeazụ nke ọnwa Ọgọst ka anyị ga-achịkọcha ya, chụọ aja dị iche iche na temple, mekwazi gbuo eburu mee saraka n'isi ndị niile sonye na ya bụ aja ebe ọbụla ha nọ na nsọtụ ụwa dum. Ọ bụrụ na n'isonye na ya bụ aja, ị ga-enweta ihe onyonyo gị na ọbụla ị nọ na WhatsApp. Nke ọzọ, ndị na-esonye bụ na ya bụ aja amadịgo ka esi eme ya, mana maka gị bụ onye ọfụ chọrọ isonye na nke ọnwa Septemba, etu esi eme ihe bụ ịfọwọdụ ya 3 prayer request. Ime ka donation token to the account number. Ị chat ya m na WhatsApp number m ma kpọ ka m gwazie gị other details I need from you in order to book you. I can tell you aja mbunye na aja ebute ihe. I anaghị show testimony na social media maka ọdụrụ necessary. Mana I can tell you na ọ bụrụ na imewe ihe ị kwesịrị ime, your life will change. Maka na ike dị na aja a na-achụ n'igwe. Iche isonye na aja bụ ihe ị ga-eme forward ọrụ m meseji
na this WhatsApp number chọrọ ịkpọ ị nwere ike ịkpọ ya akpọ ma ọ bụ send ya message. Ọ bụrụ na m epikiri my PA will pick it. 0813 8243 871. I repeat, 0813 8243 871. Then ka anyị gaba n'iru. Nke ịbụa ọkwa ọzọ dị mkpa bụ ọ bụrụ na ị laikiri ihe anyị na-akụzi maybe na ị na-awọchị anyị from Eziokwu TV, ị chọrọ iri wọchị ya ọzọ ma ọ bụ na ị chọrọ ka isendịrị ya mmadụ, ihe ị ga-eme bụ jee na my personal YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Ị ga-enwecha this lecture. Anyị nwere over 1000 lectures nkụzi anyị kụzigoro gbasara ọdịnala. Anyị na-ekụzi kwa ụbọchị for over years. Nke ọzọ bụ ọ bụrụ na ị na-awọchị n'Eziokwu TV, onwe muvi ọmụ na ịwọchị n'Eziokwu TV, ị chọrọ iri wọchị ọzọ ma ọ bụ ka ị share ya ndị mmadụ, jee na Ugochi tubelu movie productions na YouTube. Ọ bụrụ na English film, watch ya ebe ahụ. You can like and subscribe. Then ọ bụrụkwanụ na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood movies na YouTube, watch ya. Then ọ bụrụ na mmemme ndị ọzọ anyị na-eme n'Eziokwu TV, you can still search for Eziokwu TV na YouTube. Then ka anyị gabazie n'iru na nkụzi ọzọ anyị ji bịa. Mana echefukwana, ọ bụrụ na ị bụ child of the temple, echefuna na mmemme annual festival anyị, annual feast anyị na-abịa na September 16. Nke arụ a ga-apụ nnukwute iche maka na anyị nwere ndị dị iche iche ga-esonyere anyị na ya bụ mmemme. Dịka onye egwu Chinaza Igbo, ọ ga-anọkwu live. A ga-erere izukwa egwu o tiri ndị temple na ya bụ ụbọchị. Nke ọzọkwa bụ onye egwu ọzọ bụ Ijele Nwaanyị Mmiri Akụ, ọ ga-anọkwu ya na ndị ọzọ niile ma ya akpọsị afa ha. Ọ bụrụ child of the temple, mara na ị kwesịrị ịbịa. Ọ bụrụ na ị ma abịagbu, echefukwana isendị ihe aja gị for the year. Ya ga ka anyị gazie n'iru na ihe nkụzi anyị ji bịa n'ụbọchị taata. Akụwago m na nkụzi anyị ji bịa bụ anyị ga-asụ Igbo taa. Nkụzi anyị ji bịa bụ ihe ị kwesịrị ime, ihe ị ga na-eme kwa ụbọchị na ihe gbasara ndụ nke mmụọ gị, ka ị wee kwụrụ n'ụkwụ gị na-abụ ka nwoke si akwụ n'ọdịnala Igbo. Onye bụ isiokwu anyị. Den ka anyị gaba n'iru na nkụzi a. Ihe m na-achọ ịkọwalụ gị bụ na mmadụ ịkwụ n'okwu ya na-abụ bụ ihe kwesịrị na nwoke ọbụla ma ọ bụ nwaanyị ọbụla chọrọ ka ihe gaziere ya akwụ n'okwu ya na-abụ. Nke mbụ na o nwere ihe ndị ị kwesịrị ịma. Ọnya ka m chọrọ ka m kụziere gị. Ọ bụrụ na ịbụ onye ka batara ọfụ n'ọdịnala Igbo, nke mbụ chọrọ ka m kọwalụ gị, ọdịnala Igbo abụrụ get rich quick. N'ịbata n'ọdịnala Igbo, iburu n'obi na onye batara n'ọdịnala Igbo ibute ego, mba. Ọnya bụ ihe ndị mmadụ aghọtara. Ọdịnala Igbo abụrụ get rich quick. Ihe njisi gị chigata n'ọdịnala Igbo bụ na ọ bụ ya root and na ihe si na nke onye akarịa. Ọdịnala Igbo belivuru na ịchụ aja na imedo ụmụ mmụọ ka ngọzi wee bịara anyị. Mana ọ bụrụ ọdịnala Igbo abụrụ ọgwụ ego. Ịghọtara ya? Ọdịnala Igbo bụ a spiritual movement. One, ọdịnala Igbo, ịnọ n'ọdịnala Igbo ihe amarụgoro the principles of life. Ọdịnala Igbo kwenyere n'ọfọ na ogu. Ọdịnala Igbo kwenyere egbe biri ibi ebiri, egbe belu ugo belu. Ọdịnala Igbo belivuru na onye emegide na nwanne ya. Ọdịnala Igbo kwenyere na nsọ ana. Ọdịnala Igbo kwenyesiri ike na spiritual high moral values. Now, ọdịnala Igbo kwenyesi ike na kama, na mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọlụ. Ọdịnala Igbo gwara gị ga-emegide na mmadụ intentionally. Ọdịnala Igbo kwenyekwazịalụ na ihe ekwu na Galatians 6:7 sị, ihe njikwa otu Baịbụl bụ ka nsi n'ihe ma wee gwa gị ihe ịmaghị. Galatians 6:7 says, and I quote, God can never be mocked. Whatever you sow is what you reap. That is ihe ọdịnala Igbo kwenyere na ya. Now, ọ bụrụ na ịbụ onye ọdịnala Igbo, nke mbugoro bụ ịnachighata to ya root, recognize chi nke ala nna gị, recognize ya ancestors, recognize ya ezumezu mmụọ dị iche iche, ndị egere na ndị adịka nta na mmụọ dị iche iche na-ejere Chukwu na mmadụ ozi n'ala Igbo, maka na ọha ya akwụdoro gị.
nke ọzọ nchọ ka ịghọta na ọdịnala Igbo bụ ịkpacha n'anya sị ka imegide mmadụ na ụdị na ike dị gị n'aka, ka imegide ndị mmadụ n'ihi emewu ya. Ọdịnala Igbo asụpọtụrụ nke a. So onye na-achịkọwa bụ na ịbata n'ọdịnala Igbo, ihe mbụ ị ga-epe attention bụ to change ya inner life. Ị ga-agbanwerịrị ndụ gị, ị ga-echegharịa ma chigharịa. Ị ga-abụrịrị onye ga-akpa mbọ ị na-eme ihe isi ihe ama dịkwa Chukwu mma. Ị ga-ebirigoro high moral value. Imegidekwana mmadụ, ịnara mmadụ anị ya maka na ike dị gị n'aka, maka na ka ịma nke a ị mara nke ọzọ. Ka ị na-egwu mmiri maka eji egwu mmiri ya egwu ọkụ, ịmakwa na adị agba ngwụrọ na moto. O nwere onye ị ga-enecha anya sị na ị karịrị ya, mana ị nwere ike karịrị ihe ya na-eso. Ọnya ka anyị si gị onye ọma na-ege ntị, ị ya akwụ ka nwoke si akwụ. Etu ị ga-esikwu ka nwoke si akwụ bụ na ị ga-ete ekiriri chaji n'ihe gbasara ndụ gị. Ịbụkwa n'ofeke, ị ga-activate all the spiritual strength mmụọ so gị, bee ka ụmụ mmụọ gị na ha so ka ha nọrọ ọrụ. Maka na I can tell you na mmụọ niile gị na ha so bido nọrọ ọrụ, mmadụ ama eri nata oke gị. Ọnya ka m chọrọ ịkọwara gị. Ihe m na-achọ ịkọwara n'ọdịnala Igbo bụ ọdịnala Igbo abụrụ get rich quick. Ọdịnala Igbo nwere aja ọbụla ị chụrụ n'ụwa ma ọ bụ okpukpere ọbụla ọsọ ya bụrụ ka ọ ya abụ ịchụcha aja anwa ibirite na bed gị n'okpuru pilo gị fụ ego. Ọ dịrọ possible. You know why? Ọ bụrụ dị natural process. Enwere ihe dịka ụmụ mmụọ amadi ihe a na-akpọ legal tender, ihe a na-akpọ ego. Ihe ị ga-eme ka ego bịa bụ ị ga-enwerịrị ihe ị na-alụ. Ihe ahụ ị na-alụ in exchange ka ị ga-echenji onwe money value. Yes. Why do we pay our medical doctors? You are paying your medical doctor maka na medical doctor solve your health need. Therefore, his own services ọ ga-atọ ya into bills ọ ga-enye gị ya. So ihe na-achịkọwala gị bụ na one, mana ọtagolo etu spirituality si alụ ọrụ. Nke mbụ na ị gaghị ada n'elu. Nke abụọ, pay attention to your spiritual life. One, you must connect with your spiritual forces. Nwee time for your spiritual exercise. I keep saying it. Ọ ga-enwerịrị time ogo na ụmụ mmụọ ji akpa nkata, ga-enwe board meeting. Ọ ga-enwerịrị time iji enwe spiritual reflection, meditation. Ọ ga-enwerịrị time ọ ga-abụ iruo ifesie east, gị na ndị otu gị na ndị mmụọ niile gị na ha so akpa nkata. Ịyọọ ha si akịrị ihe ha chọrọ ka ime na ndụ a. N'oge a ka a ga-ebunyebe gị uche, nyebe gị akọ, nyebe gị uche ihe ị ga-eme ka udo obi dị. Nke a bụ ofu. Nke abụọ bụ na ị ga-agba mbọ fụ na ibiudiri ihe mkpọrọ personal relation with ụmụ mmụọ and spiritual forces so gị. Ị ga-ebiudi site n'ụzọ dị iche iche. One, ị ga-ebidogoro na ya agaghị dị na njele wuchi onye ụwa gị na chi ga-adị na mma. Gbawa mbọ gị na ndị ichie be nne gị na ndị ichie be nne ga-adị na mma. Kedu ihe a na-edi n'aka gị? Ncheta. Ọ ga-enwere time ị ga-enwe time for gị na ndị ichie ịkpa nkata. Ọ nwere ike ịbụ site n'ịwapụ ọjị ma ọ bụ ime simple devotions, especially ịkpọku ha. Nke ọzọ bụ ihe ọzọ ị ga-eme bụ ị ga-pay attention. When was the last time ịchụkwalụ mmụọ dị be nna gị ma ọ bụ mmụọ dị be nne gị? Kedu the last time ị jelụ na-arụsị ikwu nne gị ma ọ bụ jee n'ikwu nne gị ka ndị ikwu nne gị kpeere gị ekpere? Ịmara na ihe niile abụ ya spiritual values chains ị kwesịrị imedosi ọfụma. Yes, maka na ejuru akpọrọ ọkpụrụ nkirikiri ya. Maternal forces belongs to you. So and ya maternal forces ga-abụ ya backbone ma ọ bụrụ na ime ihe ekpere n'ikpe na ezi omume. Etu a ka ọ dịkwa mmụọ be nna gị. Mmụọ be nna gị ga-echukwapụ ya ka o wee kwudoro gị ka idekwa ude. Nke ọzọzie bụ na nwarịgo n'aka na o nwere itikwa n'aka n'ọgwụ. Ana m agwa ya ndị mmadụ itinyekwa n'aka n'ọgwụ. You know why? Ajọ ọgwụ abụrụ ọdịnala. O nwere ka nkọwara gị ihe bụ ọgwụ. Yes, e nwere ezigbo ọgwụ nwa ajọ ọgwụ. Yes, mgbe ahụ na-aya gị
you went to the pharmacist ka ị gote ọgwụ egwu ya etu o si eme gị weta antisonet weta paracetamol weta ọgwụ ndị a weta nka ọgwụ ka o mesiri gị ya. So that one is for your own well-being all in order. Mana mgbe ị jesi na-etake illicit drugs forbidden by the country's law, you are abusing it and you might harm yourself. Yes. So what kind of dangerous charm? Yes. Ihe na-achọ ịkọwara bụ ọgwụ ọbụla ị na-agwọ for shortcoming, that is shortcut, ma ọ ka iwee hypnotize ya mmadụ ibe gị, ma ọ ka iwee nara mmadụ okie will have effect. You know why? Onye ahụ ị na-eri mugu ịchọrọ ka ịkọ ọtụ corners ka ị were ọgwụ megharịa ya anya ma ọ bụ ka ị dara ya akara aka ya. One day monkey go market, no go come back. Ị nwere ike iri nke onye a n'ọgwụ mugu were ọgwụ tigharịa ya anya n'ọgwụ mugu irie ya, mana ana m achọ ịgwa na o nwere onye ị ga-achọ ka i rie ite isi gị bịa. Ịghọtara ya? Adị ama ngwụrọ na moto, wepụ aka na ajọ ọgwụ ọbụla na-ehipụtanize mmadụ, na-eme ka mmadụ ịmazi onwe ajọ ọgwụ ka ọ bụ. Mana mmadụ obodo na-anọkọta mee ọgwụ maka ọmụmụ a na-eme ya. Nke a wụ the noble act a na-adị n'igwe eme ya. Obodo ma ọ bụ ụmụnna na-ejikọta aka ma ọ bụ nnukwu famili na-ejikọta aka mee ya bụ ọgwụ maka ọmụmụ ha. Ịghọtara ya? Nke a bụ nke ezigbo ya. Mana mgbe ọbụla ị na-eje na-agwọ ọgwụ ka i wee nyido mmadụ, ka i wee bụrụ karịsịa, mgbe anyị na-ehipụtanize ya ajọ ọgwụ. Maka na ihe dị na Sokoto dị na Sokoto. Ihe dị na Sokoto dị na Sokoto. So mgbe ị bịa mee etu anwa, ị nwere ike hypnotize ya nke onye a, mana o nwere onye ị ga-achọzie ka ị hypnotize ya orido gị. Ịghọtara ya? So isi na ka irie mmadụ, ka ị hypnotize ya mmadụ, ọ ya ka njisi gị wepụ aka na ajọ ọgwụ. Maka na ọgwụ na-ebu ebu. Ọgwụ nwere ike mgbe a gwọrọ ọgwụ anwa o pee mpe, mana mgbe ọgwụ na-eri ife ọ na-ebu, o nwere mgbe ọ ga-emecha ọ bụrụ ọkpa onye kpụ ya nụ. Ịghọtara ya? O nwere mgbe ọgwụ ya emecha ọgwụ ebuo, ọgwụ abụrụ ọkpa onye kpụ ya nụ, ọgwụ a anabazie gị ife. O nwere ike mgbe ị ga-abụ ọkpụrụzi ọkpa onye kpụ ya nụ, ịfụ na ọgwụ a ga-ejizi aka ya na-akpa nri, ọgwụ a ga-ejizi aka ya na-eme bute, mana mgbe sọrọ ya na o jiri aka ewere ihe dị ya mma ya bụ ọgwụ. So wepụ aka na ọgwụ. And marakwa na ọgwụ, mgbe a mụrụ dike na mba ka a mụrụ ibie. Onye ahụ ị na-achọ ka i were ọgwụ wee hypnotize ya nwere ihe mgbosi ị ga-eme. Ị na-eme ụfọdụ na-ana free, mana o nwere onye ị ga-aja amụọ ka i were ọgwụ a wee narị ya okie, i nwee showdown maka ihi mmụọ su enu. So wepụ aka na ajọ ọgwụ ọbụla ịgwọ ọrụ ka i wee megide mmadụ, ka i wee nara mmadụ okie, wepụ aka na ya. Then nke a bụ ihe na-achịkọwalụ gị ihe gbasara ọgwụ. Nke ịbụ ọzọ na-achịkọwalụ gị bụ ihe ị nwere ike ime ka ị kwụrụ ka nwoke si akwụ. Ka na-achịkwa gị bụ nke mbụ, ọ bụrụ na ịchụkwa mmụọ niile gị na ha so, ị ga-akwụ ka nwoke si akwụ. Nke ịbụ ihe ndị mmadụ ga-eje n'ọgwụ bụ na ọgwụ na-eme kwamkwam, maka na ọgwụ na-akọ otu natural process or shortcut. Ọ nọ ka onye na-ahụ na-aya, ijewu na ọgwụ agba gị ọgwụ a na-akpọ painkiller, mana that painkiller ahụ bụ ka ị wee nweta immediate relief, mana ọ bụrụ solution to that problem ahụ ị nwere. Ịghọtara ya? The permanent solution is to find out why you are having that pain. If it's muscle tears, then ma ọ na-enwere bone marrow issue, ma ọ bụ na-enwere fractured bone, then ihe ị ga-agba mbọ bụ ka that fractured bone ahụ ka enwee ike wee fisie ya, ka ị wee kwụrụkwa ọfụma. Ịghọtara ya? Fractured bone ahụ ime ya fụ na-emeziri ọfụma, gradually the pain will go down. So kedu ihe na-akọwa na ya? Ihe na-akọwa na ya bụ na nke mbụgoro bụ na ị ga-agba mbọ
ịfụ na iwepụrụ aka na ajọ ọgwụ, maka na ajọ ọgwụ will destroy you. O destroy gị, o destroy ya family. Ọnya bụ ajọ ọgwụ. So ihe ị ga-eme wụ na ihe gbasara ajọ ọgwụ bụ ịpọs wepụ aka na ajọ ọgwụ kama chụba aja. Ihe ndị mmadụ ji acha ajọ ọgwụ ekwuo na mmiri bụ na ajọ ọgwụ na-efolo shortcut. Mana ana m agwa gị na enwere so many dangers in spiritual shortcut. Ka mmalụ ga-azụ. If you are climbing your staircase or you are descending from your house, if you decide to jump steps, you might injure yourself. Yes, but if you don't want to injure yourself, climbing your staircase step by step, or you are descending step by step, you will get to where you are going. You got that? Mana ọ bụrụ na isi ka ije gwọwa ọgwụ shortcut ka ị na-achọ ka ngwa nke ọgwụ si eme, ọgwụ bụ na nwere ike nwee onye chọrọ ka ihipụtarize ya, pawa dịghị n'aka ihipụtarize onye ahụ nwere ike ịdara gị. Mana ka ngwa nke arụsị si arụ ọrụ, arụsị bụ ịkọsara arụsị problem gị, arụsị ga-ebu ụzọ chebe na mmụọ nwe onye ahụ. Onye ọbụla kịta nwere mmụọ nwe onye ọbụla. So ọ bụrụ na nkịta na mmadụ bịa mee ihe ọjọọ, ị bịa complain about onye anwa na temple, ife arụsị anyị ga-emegodo bụ na arụsị anyị ga-eje kọntaktị ya mmụọ nwe data onye anwa, complain ọrịa ihe onye anwa mere, why the person need ka e penalize the person for that the wrong woman. Then ha ebido ikpe. Then mmụọ nwe onye ahụ nwere ike bịa, ọ bụrụ na onye na-echukwa mmụọ ya ebido kpewe ikpe, ime etu esi egolo ya na court. Yes, mmụọ nwe ndị onye ahụ nwere ike put on defense ma ọ bụrụ na onye na-arụ ọrụ n'ụzọ ya atọrọ. Ọ bụrụ na o nwere onye na-arụ, ọ bụrụ onye na-adị arụ ọrụ n'ụzọ ya atọrọ, mmụọ nwere ike igbu ya ozugbo, nwere ike igbu ya in a short time. Mana ọ bụrụ onye na-arụ ọrụ n'ụzọ ya nwere mmụọ na-aba aka ya, ị mara na a ga-enwele ntị time. Onye kpatara ị nwere ike ịtụọ mmadụ na mmụọ o take months ma ọ bụ years before ọ bịa. Ịma ihe kọsịrị ya, onye ahụ ị ga-etụ na mmụọ nwere ike ọ bụrụkwa onye na-arụ arụrụ ala, mana ọ na-eje ya esetụrụ ụmụ mmụọ in defense. Ihe ọ ga-eme na ọ dị ka onye gị na ya nwere kesi, onye na-arụghị oke gị, and ị nwere good case, nwere good fact to defend yourself. Mana onye ahụ nwere ego jee go lawyers, kesi ya nwere ike ịlị nke na court for years, mana emechakwa dị ikpe ama ya. Ihe dị iche na ikpe mmụọ bụ na ada bribe. So ọ ga-efolo normal process tinye na-emechi ikpe a na mmụọ. Even mmụọ so onye anwa, I will agree na nwa ma deserve to take ka ata ya afụfụ. Ọ bụrụ nke deserve ọnwụ na o kwesịrị ka ọ nwụọ, they will jointly kill that person, and that person enwere mmụọ jidere anya ya, o nwere ihe ga-asọpụta ya, unless na o mere ihe a na-akpọ restitution, wechi ya mee ihe si ya mee ka e wee nwee justice and restitution. So ihe na-achịkọwala gị bụ na arụsị ga-efolo normal legal way of judgment, a na-ebe ikpe dị na mmụọ ya, na-eme ajọment dị na chi, finally amaghị ikpe guilty. Even ma mmụọ so onye anwa na mmụọ ahụ iziga for justice ya agree onye dị etu a deserve to be penalized. You got that? So it take longer time. Etu a ka ọ dịkwa n'ụwa, mmadụ nwere ike mejọọ gị, i decide ya ka ijiri aka ugbo onye ahụ, that is ihe mere jungle justice, without bringing law into it. You take the law into your hand, but I can tell you, government will get at you and you go to jail for taking law into your hand. Maybe na-epụtara mmadụ bịa nara nwunye gị ma ọ na-ejire edina nwuchi nwunye gị, ihe kwesịrị ime ewu ijide nwunye gị na onye anwa, hand them over to police, charge ha to court, follow normal process. Mana mgbe epụtara be gị fụ ka nwoke na-edina nwunye wee were mma wee sụọ nwoke anwa, you might go to jail. Ihe eje to jail maka gọọmenti ga-ejide gị, nwere right igbu mmadụ. So mana ọgwụ nwe ihe na-ewu dọka jungle justice, you are taking law into your hands. Mana mgbe ebe akpesara ụmụ mmụọ, o follow normal process, enwe justice, ibe anya amaghị. Ịghọtara ya? So ị bụrụ onye ezigbo onye ọdịnala, wepụ aka n'ọgwụ, kama daa mmụọ, mee ka ụmụ mmụọ kwudoro gị. Ụmụ mmụọ akwudoro gị, ha ga na-ekwuru gị ọnụ gị. Onye ụmụ mmụọ kwudoro dịka onye nọ nwee mmụọ bakịrị ya, nwee bodyguard ndị na-echie,
ihe niile abụ mmụọ ị na-echukwa. Ịmụrụ na ọgaranya jelu mba wee na-abata anụ wee ju akpa o ji wee metara bụkwa ndị ọ na-enye enyekwara ya. Ịghọtara ilu ndị Igbo ndị Igbo siri tụrụ ilu si na ọgaranya jere mba ọ na-abata anụ wee ju na akpa obi wee metara bụkwa ndị ahụ ọ na-enye ihe o jere na mba ha ka ha nyekwara ya ihe, maka na onye tụfuo ọtọ ụta. So ihe ị ga-eme ewu build personal relation with ụmụ mmụọ dị iche iche, mmụọ be nne gị, mmụọ be nna gị, na mmụọ ọbụla obi gị nabatara. Ịkụ bamba ma ọ bụ mmụọ ọbụla obi gị nabatara igburu anụ. By so doing you are building personal relation. Ime etu o si awụ ụmụ okorobịa, yes, si awụ ndọ na bịa palọ, ịkpọ frens abịa iko echa ha mmanya. Inwe ike na bịa palọ a nwetakwuo mọ frens ọkwa eziokwu, igo egwu ha mmanya, ego ha pepe soup, nweta mọ frens. Etu a ka ị ga-esi nwetakwa spiritual friends, ụmụ mmụọ, ba ịchụrụ ha aja. Ghọtara ya? Mgbe ị nyere achụrụ ụmụ mmụọ ndị aja, ị na-eme ka mọ frens ka mmadụ ga n'obodo mba Oraifite na obere oge a ga-ebido iri ji. Yes, by September now ọtụtụ mmụọ dị iche na be anyị ga-ebido iri ji. Mụnwa bụ Eze-Ana amadugo m na mmụọ dị iche iche na be anyị ana m eji egburu ha anụ, ana m eji eriri ha ji, site n'ụzọ dị etu a na-ebuild personal relation with ha. Letago ụlọ asị mmụọ dị na be abịa nna m amaghị na mma egburi ebu na eri echi. Dee na etu ahụ ka ọ dị mmụọ ikwu nne m amaghị na mma abịa, mmụọ niile dị n'okirikiri be anyị amaghị na mma abịa, ana be anyị amaghị na mma abịa. Ịghọtara ya? So ọnụ matin, so ọ yi ma yeri sacrifice to ụmụ mmụọ dịgasị iche iche. Ihe niile na mgbe ị na-ebi udo bugasịrị mmụọ dị iche iche anọ, ihe ọ pụtara bụ ị na-ebi udo personal relation. Ọ bụrụ ego ka ha nara gị, ma ịdata ịchụ aja ahụ na ndịkọ a na-emekọ a na-erikọ, ị na-ebi udo ya spiritual strength. So ihe na-achịkọwara gị ịgbasi na nkịtị na line ebe ahụ ị nọ na-azụ ahịa na biznes ya wee ị na-eme. Enwere ndị na-achọ ihe ị na-achọ, adịghị agba aka achọ ihe na-ata alụ. Ihe akwụ ka nwoke si akwụ, dedicate ya business to ụmụ mmụọ, dedicate ya business to Ocean altars, dedicate ya whatever you are doing. Ụmụ mmụọ abakịa gị onye bụ na ị na-achụ, ị na-achụta, ị na-alụ, ị na-alụta. Have you asked yourself mgbe ụfọdụ ị nwere ike ị na-achọ visa, onye a na-achọ visa enye onye ọgwụ gị na ya enyere gị nwa with flimsy excuses. Ịma ọ na ihe eji mmadụ ji achụ aja bụ ka mmụọ mee ka ịdị lovable, ka favor so gị. Then mana ọgụ nwa ya emegizi up that effort, nwee ihe ị na-alụ, kọstọma bata na be gị, ihe mmụọ ya emezi ewu mee ka kọstọma bịa igo ahịa, kọstọma like ya gị, kọstọma asị mba o kwechagoro ọdụ ebe ọ nọsị maka ebe goro na nke onye ịma ọnụ mmụọ na-eme nke a. Mana gị ya akpọsagoro ahịa na shop, ịkpọsa ahịa na shop ma ọ biznes ọbụla ị na-eme wee na-emeta ego, ị ga-anọ n'ihu ọlụ gị. Ihe mmụọ ga-emezi ewu, mmụọ ga-ebiri ngịzi customers ndị ga-abịa nụ bịa patronize ya gị. Ọkara ihe mmụọ na-eme, mmụọ ama enye physical catch. Ọ bụrụ eji achụchazi aja ife odo aka gị, ị ga-enwe something doing. Dị ya na ụmụ mmụọ wee gozie aka ọlụ gị, maka na aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Ọyịnụ ndị Igbo inwe ọsụrụ anụ ọ na-anwụ erie na ị ghara arụrịrị. Mana mgbe ife odoro aka jụ na ihe ma alụsi na-eke ego si n'elu daa n'ala, ịma na onye osikwa ewu. So gịnị ka m na-ekwu? Ihe ị ga-eme ewu malụ ka esi alụ, onye na-alụ ị na-eri. So gịnị ihe m na-ekwu maka ya? Ihe m na-ekwu maka ya bụ na ị ga na-alụ ị na-erikwa. Aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Ife ọma mee. Ihe m na-ekwu na ya bụ ị ya akwụ n'ụkwụ na-abụ site na ị na-eme ụmụ ihe ndị a, ịma na ị na-eteki charge of your spiritual environment, you take charge of your spiritual control. Ọgwụ nwa na-ekwu ihe na-emenụ maka na ịma na ị ya akwụrụgoro n'ụkwụ na-abụ. Ọ bụrụ na ihe ya aba na mmụọ ba na-arụsị kpọ mmụọ mba ime ya, maka na ọtụtụ ndị mmadụ nwere ike enwere competitions n'ebe ị na-azụ ahịa na ihe anyị na-eme. Ọnwe ndị na-achọ ka apụ n'owute a, onwe ndị na-achọ ka agbachi ihu ọrụ gị, onwe ndị na-achọ ka agbachi ihu biznes gị. Mana ọ ga-enwerịrị mmụọ ị na-enye nri, ọ ga-enwerịrị altar that is speaking for you. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a, sendelu meseji na WhatsApp 0813 8243 871. I repeat
0813 82 43 871. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, egwu m okwu gosiri isi ndị niile so na anyị n'oge awa nke eziokwu. A sị na ọmaka ga-emere ụnụ, n'ihe ọma ga-emere ụnụ, na onye na-achụ ụnụ ga-ada, na onye ụnụ na-achụkwasị ga-ada, maka na ejiri ọnwa adịba eme mgbọrọ. Egwuru m okwu sị na ilo na-asị na egwu ana ọfọ na oge nwere mgbochi. A sị na ife anya eme ụlọ ebe ọ bụ na ụnụ nọ under the sun. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, a sị m ka ihe ọma meela ụnụ na-etu a si be ka ọ ga-esi wee mee. Agazie na ndị enyi anyị na ndị YouTube na ndị Facebook, a sị na ọmaka ya eme ọ dịkwa na-esi niile ndị WhatsApp, ndị enyi m na YouTube, ọ na-amago na my personal YouTube channel unu ga-eji wee nweta m na my personal YouTube channel. As a nọmba ga-eji nweta m na WhatsApp is 0805 78 37 672 0805 78 37 672. Ya ga-esi ka ọ dị echi niile.